ụmụnne m ele otu ọ nọrọ ọ nọ okpukperechi nwa nwanne ọnụ nwanyị mba awụchasịala n'ugbo eyi onye sị aghọrịa ya onye sị erie ya ee onwe ihe a na-agụ bifo agụ ibe o nwere ihe a na-ewepụ n'anụ ma na-eri anụ jide uche gị n'aka iwu nwa agbọghọbịa nọ nga ugbo ene ịgajebe ịlụ di mgbe na-adịghị anya ọ ịlụbe mana otu ụbọchị di gị ga-abịara gị ọnụ ga-alụ ngwa bụrụ oche gị bịa ketebe n'ihi na onye a gwara nọrọ ana m otu nwanne anyị nwoke akpọ m na fon sị m nwaanyị mba nọ nza ya sị m biko na m were dela akụkọ n'ugbo na-egbotowara ya ụmụnne na m gwara akụkọ n'ugbo na-egbotowara ya ụmụnne na ụnọtụ ledele na-enwe ebe e shiri mejọ n'ụlọ taa ya ụta ma lekwene desishọn nọ n'ihe tekiri ma o nwere otu ọrụ ma wọrụ ha mma ya gara ihu sị m na ya hụrụ nwa agbọghọbịa masịrị ya na nwatakịrị ahụ onwe ha n'anya dịka ya chere ya laike nwa na nna wute obi ya niile hụ nwatakịrị n'anya nwatakịrị makwara na nwa na ọ wee ete eji arị ala na ọ dị nnọọ mma o wezatụla ihe ya na-eri ya na nwa na nọrọ n'ime enyi nwa baa ya anya ya na nwa nọ na relationship adanne ya kpoye na enwere nwa community ebe alụ ya ebe ndị di ya family ha rụkwana mma na ya nwatakịrị rụkwana mma na nwatakịrị na ọ mara mma na ya mana ọ na-eji anya ahụ ụmụ nwaanyị mara mma na kele na ọrụ mma mana n'ihi na ya nọ n'ime relationship juru ya afọ ya were ọnụ adanne ya kọwa ya n'ime ọhịa ma ọ ka ya mara ya ekweteghị ka ọla ndị ya sị adanne ọ hapụga na ya ahụ gwere nwara ya mma adanne ya gwawa ya sị na ya amaghị onye ọ hụrụ mana nwa na anọ ya na-ekwu okwu ya na ọ hụdele this girl na o ledele ya anya ma hapụsiri ya agwa ya na agwa ya wụ ihe ya ga-vouch for the girl na the girl na nne na nna ya zụrụ ya azụ na o si n'ezigbo ezinụlọ dị sam na enweghị ha na-asụ ezinụlọ na nne kara anya na ọ zụrụ ụmụ ya niile ha ama ihe na nwa na ọrụ mmalụ ya sa adanne na ọ hapụkwana ihe ahụ na ya kwa ya gwala ya hapụkwana adanne sị anyways na nwatakịrị ya na-agwa na ọ bụ obere nwa na mgbe ke ya na-ebi ugbo emegharịcha ya anya mgbe ọ dị redi na o metụrụ ya na ya belivuru na nwata nọ by the special grace of God ọ dị available ya ekpere ga mana ugbo ya hụrụ na ihe ejisiri ike no problem ya na adanne ya chigbuo n'ọchị ya gashi ike n'ihi na ya wụghị onye na-amagharị nwaanyị na ndụ ya rụ ya udo na ya anaghị alaiki apịrị nwa ugo apịrị nwa egbe eburu eliza eburu ya oke na ya wụghị ụdịrị mmadụ ahụ na ya nọrọ na relationship ya na-etiga ihe niile n'ime ya ka ya na nwatakịrị nọ nta ya propose marriage the girl ekwere the girl abịa gwawa ya si ya na ele ote marriage a na ga-adị ya gwa ya si from ego ya n'aka na ọwụ na ha emechaa ya ga hụ ụmụnna ya ha mee traditional marriage mana ihe hapụ gị na onwe ka ya ga-asị ka ahụ ụmụnna ga-emezie white wedding the girl si no na ya ga-ahụrịla onwe ya marriage ya ga-si ahụ pictures hụ ọgbakọwa na ka ya agaghị adị iche ebe a ga-ebi gị mma ị ga-etunwe di ya na ya fansikwara datin na ya laikiri ya chọrọ ime traditional marriage so that a ga-ebi gị mma ị ga-etunwe di ya etunwekwana etute na ihe niile na-emere nwaanyị a na-eji alụ nwa alụ zuole na ya ga-achọ ka ihe niile zuo oke si the lady okay na ihe mere n'ụwa na ka emezie traditional marriage ebe ọ dara ụda so that a ga-ebi gị mma ya etunwe ya but then ha alụcha na white wedding ga-awụ leta nwunye asị mba na ya gwa nwunye si no na ya ga-emecha ha abụ otu mgbe mee ka ya dị elaborate grand traditional wedding style bịakwa meghekwe white wedding no na ọ ga-ebu ya aka nwunye si no na kama white wedding wụrụ simple ka ọ dị very simple ka eme ya na yotago na ka ọ dị very simple na ọ few people ka a ga-eme invite ya elecha ya so oke ya amaghị ihe ya baje n'ime na ya amaghị ihe ya baje gị n'ime mgbe ihe niile na-akọ na ihe niile ya ji ekwere gị yororom all by estimate ka e calculated n'isi ya sị highest ihe ọ ga-eri ihe rote ya ekwere ọ ya ka ha gara n'ụlọ nna dị lady ga nara list ya ga nara list eweta list gị
ya legalist si n'ụkwa ya ehichachi aka hịọ aka n'anya lemeghe list ka a hapụ ibupụta onwe ya dị na enyere list ihe ọ pụtara ya were ya laa gaa through it ozugbo ya natara list ahụ ihe mega nọ na ihe nọ na list ọla agụnwa eme ngwa ngwa erie ngwa ngwa ya were list the lady bagara na moto ha alawa ya si ya bịadala na-eweta fon ka akpọ mme na fon ya jụọ ya si enye fon ya kpọọ nne the lady si ya biko na ihe a niile nọ na list a nwere ndị a ga-eme hapụ ga sọm mama ya sị gịnị na ya emegbele ya igwere na ya achọkwa ha na mgbe ya hụrụ ya makwa na ọ ga-ebuli na ọ ga-alụli nwaanyị n'obodo ha na ya ajụkwara nwa ya ajụ nwa ya si ya biko na ya biko ya hapụgara ya na ya ga-alụ ya laikiri ya na ya elekwa ele hụ na ụkwụ esighị ike dis woman na-ekwu okwu ka onye nwetụrụ sọsọ ya ghọta na mmadụ dọdọdọdọdị na agaghị egbu mmadụ na ọgbaghị ihe kama ọ wee lecha aghara amamihe aha chakwa otu o si na-ekwu okwu ya na-efe efe ọ na-agwa ya na ya gwa ya ekwekwere ekwu na this man agakwa emeli ihe nọ na dis ọgwụkwa ha lọtali nwa ya ya elega ihe ka ya gbanyọ fon ya chi ikwu okwu masị ụta nwa ya chikwugo okwu agwụdo hụ problem ya jụwa the lady si ya biko na ewetadala akwụkwọ ka calculate ihe edere na list n'ugwele the lady say what is there na ụmụnne na ọwụta ha shiri lụ na ọwụta ụdịka list enyechara ha na ọwụta ha niile shiri ya jụọ sị ụmụnne ya ole lụkwara alana ya sị adanne enwere onye ọzọ dọrọ ya sị nụ adanne na ọlọla na ọ harịkwara ụmụ nwaanyị ole na kenta ka ọzọ na ruben iluzi dị ya na-eweta ka ọsọ ụmụnne niile na ọwụta ha niile shechara lụ kama ọ ga-asa adanne niile na ọwụta oche na ọsụ ndị isi n'ugbo ka adanne jiri lụ di ya that means di ya ji n'ụgwọ ya sị kama ọ ga-asa adanne na ọwụta oche lụ ọ na-asa ụmụnne niile ọwa adanne lụrụ di na anyways na ya weta bairo ka calculate ka ya mara ihe a mejere ime nwaanyị mba nọ nwatakịrị nwaanyị eweta bairo a na-calculate a na-echeki ma ebe a sị weta ego n'ọkpụrụkpụ 1 naira agaghị apụ na kele na ọwa ego nchere ka ego nchere ihe tiri ebe a 500,000 ya jụọ sị lekwe nke ego nchere ọsọ wee ka ga-eji shie nri chere ha dadie ndị ogo na-abịa ya sị oke ya nwa ga-eweta ego dawa na sị edetu 500,000 na ọkpụrụkpụ 1 naira na-apụ ọgwa ka edara bịa n'okpuru ya so non-negotiable abịa ha dewe ha ndị ka ọzọ Hollandis edere original Hollandis edegidere de Hollandis rụchabụrụ obe 30 ka ahụ egburuga abatazie ntụrụ na akpa rice na enwechara omenala ka asa ga-emere nnomere na ka ihe nnomere section ka ahụ dị iche akakulet gada 1 ka ahụ na-agba almost 1.6 million ka asa ga-emere ndị omere nne na ị ga-ebige nne dị ledi ya were ga-ebige nne ya ga-eme ebugere nne ya ebe ụmụnna ya des nne omere nne dị ledi ya na-alụ na ihe ndị ya ga-eweta bige ha ndị ya oge nwaanyị n'aka na ọ ya ga-ebugezere ya mma ya ebe ụmụnna ya abịa ha na ka ha ga-emere mmakwukwu dị gị ifu na mmakwukwu ya nwụna na enwere omenala a ga-ebu ụzọ kpee oriri nne mụrụ nna dị gị mmakwukwu ya na des paternal grandmother ya emewekwe ka ahụ mee ka ahụ rụchi almost 350,000 n'ọnwa ihe a ga-emere omenala a ga-eme before ha abịawa sị bruzo sentagodo diamond ka emere mmakwukwu ya nwụrụ anwụ omenala before ha abịawa na nwamba na calculate ha niile everything raw money na-agba ọrụ almost 2.7 million na wụzi other items ị ga-awụ ịmaba ụfọdụ ihe ama ihe erega ụfọdụ ama ihe erega mana abịa chekicha ihe na-eweke everything na-agbakwa na 3.5 roughly 4 million naira ya jụwa the girl so now they are aware of this list before ha abịawa ọ sị na ya ma na ndị obodo ha na-eri igwa na ha na-eri na ihe shiri ike na ihe dị ọnụ na everything ihe na-awụ ihe shiri ike na yes okay na agreement ya na ya abụọ na a ga-emegharị ya ihe ya gwara dat na a ga-alụcha ya mee traditional marriage mee white wedding no matter how small ọ chọrọ ka the white wedding dị na white wedding agaghị abịa both traditional marriage na ka eme agri igbo ọsọ ka abịa mewe ihe n'ugbo emecha ihe n'ugbo ya kpụrụ ya ọla ya wepụ obi na ihe gbasara traditional marriage na white wedding nwunye ya sị gịnị na ihe na-akpara ya akpa na-ediskọsịrị ya ediskọs before ya kpọrọ ega jie nne na nna ya na n'ụlọ ha na-enwebeghị nwoke bịara ịlụ nwaanyị back out nọọ ya nwa ka ọ chọrọ ibrekere rekọd ahụ ịbịa nara list ndị obodo ga na-eche ya ọ bịa na-agwa ya na agaghị alụ and ya agaghị ekwe na ọ ga-alụzi ụta na-eshi alụ na ihe na ya abụọ kwekọrịtara na nkwa ya jụọ ya sị ya na-ekwe na nkwa mgbe den ya ahụbeghị list anya o buru ụzọ ha degodo ya ịbịa kweta ya nkwa na ya ga-eme wedding mee traditional marriage na ihe ji hụ dịka ego a
na eburu 4 point something million ga-ebige n'ụmụnne family ha nọjụkwala ihe na ya bụ ọ ga-eri ọmọte business ya ọma inflow ọmọte business ọgwaz na ya hafụga ya na ya na-apịkarị ego aka na ya ejiri money na ejiri money na ego ruru ego ya na-emeke in 2 months na ejiri money ya sị orili na ọdịshọn na ọwụhụ ya gara aga gwa mme ya na onye akpeleje na ọwụ ụdọ akpa ihe amaghị na abụọ udumoyo nka na mola audition ọwụ ya nwe ihe ọ gara aga kora mme ọjọọ asị ya kora mme ya sef gwa gị dat na audition na this guy okwu shiri aka okwu shiri ka ọ ga-alụtali nwe ya so ke nsogbu na emechagodo ka ya tiga uche na ihe akwụkwọ a n'ebe a ya were dị akwụkwọ pụọ ga fotokọpịa ya sendara mmanyeti mewe bil send ya village nwanne nwoke nke nọ na village emege business na mme na ndị family ha so ha gadele through list ha gara aga na gara aga nata list were list kpa ya na ka nwede onye lere anya n'ime akwụkwọ na ha na-edele anya n'ime akwụkwọ ha na lee ihe ha letere ha kwe oruhu 3 hours ihe akwụkwọ ya nyere ndị ya commercial vehicle tige envelope ha ewegere nwanne nwoke gana park ga-ewere rutezi agha ebe 8 abalị ha akpọghị na phone jụọ sị na ejikwa anya na ya gara ga-ewere ya gara na kọmputa type ihe ka ihe akwụkwọ enyere ha dade asị na enyere akwụkwọ ha ewere ha dị ya ofa to him asị onye na-aga ime ihe nọ n'akwụkwọ mana ha eleghị anya n'ime akwụkwọ na ọ gịnị ka ha hụtara na list ahụ nwanne nwoke sị na ha chekicha na list na ihe ahụ ga ihe nearly 5 million naira na a na-alụ nwaanyị na azụpịaga isi na otu nwaanyị ka onye ha ego ekpego ya otu nwaanyị ka ọ gara ya ọ gaje ịlụ ụmụ nwaanyị niile nna dị family na ole nonsens ihe ka ọ gịnị ihe ka na na ya don worry na echere na enwe ihe chọrọ ịmata na that woman ya nne mụrụ this lady ya na-ekwu okwu ya na otu esi ahụ ọnụ ya dadị otu o si apịaga ọnụ dadị na nwaanyị arụcha ka onye ga-emecha something na ya ga-aga na village ahụ with this list ka ya ga-ele ma ihe ha na-eri ka enwere ihe that woman that family mere ya sị nwanne ya oke chi enwere nnọkọta etire ya ego moto ọgbajana buru face cap disguise onwe gawa n'obodo ahụ na that community hụ one woman kpokete si ya biko mama ya bịa na ya biko na ya bịa na ya na-ediri ya na o nyere ya aka ka ya chọpụrụ ya something ọ ga-eji enwe ihe okwu mgbacha ọnụ nwanne ya nwoke ama ya aka na akpa were enwe ego nye agadi nwaanyị si ya na ya biko gwa ya eziokwu na nwatakịrị ya hụrụ na ọ bụ onye obodo nọ mana ọ megachabiri emecha ka ọ chọrọ igbu ya wayo na okwe ya ka ha bịa nara list ka ya bịa lụọ ya ote ndị obodo na-eji abịa nara list a ga-eji mee ihe isi nwaanyị ọ gaa n'ụlọ ha si ya jikwarala ime village gaa nata the list were list na onye si na ọhịa ha na-eri na ọ ga-edela akwụkwọ na ọhịa ihe ha na-eri nwaanyị sị adị ya gụnụ ha akwụkwọ ya ma ha akwụkwọ ya ma ya elega anya na akwụkwọ ya ma ihe akụga dị ya na mana ihe mere na ọbịa nje na ụlọ na ọnụ very close ka ya gaa kpọpụta nwa ya nwaanyị ka ọ gụchima ihe nọ na list ka ya ga-emekwa nlema ma ọhịa ha na-ana ya so oke na ọ bụ ihe esi soro nwaanyị ga-ekpo n'ụlọ ya kpọpụta nwa ya nwa obere nwa nọ secondary school nwatakịrị bido na-agụ nwa ya gbara aka n'isi na-eti sị nụkwanụ ekpegagbe ohere ndị isi 30 nwaanyị so na-anụkwanụ ọwa eze na-akwa eze ebe a ka ọwa ata eze ka alụga agụgagụ akpara ya sị rụchagburu almost 8 nwaanyị so nkweghị mmadụ na ole ndị na-ebugakwara na akpara ya na a ga-ebuga otu mere na nwatakịrị ụmụnna nwatakịrị nwe otu the whole town nwe otu meeting nna ya nọ na meeting ndị all father na village ha nwe otu agụgagụ akpara sị dada ga-eshi otu dade ha ga-abịa otu ka a ga-asụ for the fan otu esi ka akpara ya ka akpara 8 bags of rice foreign rice na ọkwa ahụ local one nwaanyị sị ha nwatakịrị ọ chọkwara ịlụ di a na-ekwu ihe a na-agụ ya goshiga de na agụ sị na ọ ga-emekwe ka a ga-emere nne nwatakịrị edere ngara nwaanyị agadi nwaanyị sị ele ụdọ ka arụrụ alawa ihe ka nne ya ekecha nne di nwa ya bịa emewere ihe na ụlọ ha na-emekwa ụdịka ka nwa ka ọ chọkwara ịlụ di kọbiri igwu ewe na nna ya sị na ihe ọgụga nga ha ahụbeghị mbụ na hayes ịlụọla nwaanyị n'obodo ha 500,000 ịlụ mịa na nwaanyị ịchọsị ịlụcha nwunye ya kpụrụcha kpamkpam at least ijidere nwa 600,000 naira ihe niile lala nwunye ya adọwala na ebiere ha orororo ịlụchara nwa onye ji ugwu ihe ka adịga ngalas edega nọ na ihe na-adị na list ha na ọ bụ Hollandis abụọ na ụmụ ruru abada ndị ka ihe na 3 ngo aka ruru mana mgbe ụfọdụ nwatakịrị na-ekweta na ya na di eji ego ha azụ Hollandis 5 o dipendịrị ga aka ha na ka nwata chọrọ ime gba nne ya ihu na azụ Hollandis 3 4 mana ihe ha na-edewo nga ha n'ụwa 3 nna akpara isi na-anọ na ihe ha na-abịa alụ nga na ọ bụ otu akpa rice kpụọ ya
then abịazie na ihe ndị ka ọzọ degede nna ya rụkwa na ọrụkwa ihe mmadụ na-ahụfụ na ego na-eweta ego chere na ego ihe nchere na ọ bụ 100,000 mana otu ugbo ihe daga oge onwe nwere ike rịọwa oge esi na ihe dị ọnụ n'ime ya na mmadụ ole ka okpe alụ ọnwụ ndị okpe abeje shi ụmụnna ya abeje ga-ekwu otu a ga-esi eweta ego ị gaghị aga kpọrọ obodo niile kwokọrọ ihe niile wale ihe i wetara 100,000 ị ga-ekwusịlekwa ole ọnụ ka ọ bụrụ mkpụrụ mmadụ ole nwere ike si ekpọrọ ụmụnne nna ya ole achịkọ ha na ha nwere ike bịa ime ihe nọ na list ọwụhụ traditional weta nwere ike ha arụ mkpụrụ mmadụ ise ọ mkpụrụ mmadụ ole ọ iri o nwere ike lee anya ote ihe n'ugboro ọnụ ya sị ngwa ka emewere oge etigire na ego na ihe ha na-eji uru eme onye dere 500,000 ịnụkwanụ ha ya so oke nwaanyị na-ekwu nwanne nwoke na-erekọdụ nwaanyị na-ekwu nwanne nwoke na-erekọdụ rekọdụcha ya na send ya na vidio tachakwa dị woman na mara na agadi nwa ọma na vidio gị send chakwa nri silekwe nwaanyị kwuga ihe ọ ya ka ya gachara treat ya nọrọ nga were akwụkwọ aha nye the lady ya chọrọ ịlụ nye dị akwụkwọ the original one ha sign blue ink assign na aha ede aha ya n'elu the list as na ọ ya nwa ka e nyere ọwụ na emecha ihe n'ime ha ewere ga tinye na faịlụ obodo so echi ya bịara enwe ihe mere nwunye mebi otu ahụ ihe na-eme abịarịta ahụ na-eji ha ụgwọ enwe ka emefuru abịada dị a ga-akwụcha bifo a na-etinye ọnụ so enweta ya emecha ya aga faịlụ ya na-eji ha ụgwọ ndị ya bịara obodo ha ma gịnị a ga-etriti ya ma ọ nwunye ya nwụrụ n'oge nka ya ụmụ ya agaghị abịa sị nakwe nna ọ na-akwụchapụ ukwu shiri nwanyị so ha na-eji ede aha ya n'elu so that emechaa faịlụ ya na rekọdụ obodo ha ya ewere akwụkwọ anụnụ the original copy nye nwunye nye the lady si ya biko were akwụkwọ wegere mme ya ma ya na mme ya nụrụ ya kpee fon ka ya gwa ya ihe ya chọrọ ekwe ọgwa ya sị ile ihe obi dị kedu na ya gwa ya ngwa ịgwa gị ọga just send ya to village just like that ya si agwa nwanne ya ka ya mara nụnụ na ya chọrọ ime ihe ndị a ga-eme n'ego marakwa na ọ gagoro akwụkwọ a ga-enyegodo mme ya na ya chọrọ ikwuru mme na fon ọ ya nye fon nọmba mme ọgwa ya sị na mme ya si enyekwala onye ọbụla fon nọmba ya na ifu ya onwe ekwebiara ịlụ nwa na enyekwala fon nọmba ya si yes na mme ya nwere ụtọ na-eche eme na ọ wee lụchazie nwa ya hụtazie na asa ogo na mme ya anaghị like akpa ebe mebi ya ụmụ ihe ripọt ndị mme ya na like ikpe nwoke na nwaanyị especially ndị bịara ịlụ les ọwotu ugbo ada nne na di ebi akpọwazie emewezie peace na mme ya na-ahụta dat na nwoke ga-akwụ ụgwọ isi nwa ya na-enweghị ya na ya bụ ọ na-arịcha ya ka ọ wee enyi nwoke nwa ya kpọga ya so oke na ngwa na ọ ga-anọ ebe na ọ chọghị inye nọmba o rute di a ya kpọọ fon ka ya gwa mme otu ya ga-esi eweta ego bit na ihe ya ga-eme n'otu esi eme ọgwa ya sị ya gbana ya na ka ya gwa mme ya gwa ya sị na ọ ruru gị ọbịa dat na onye ga nsogbu ya kwuru echenjiri na ya na-enye ego moto ka ọ ga-ahụ ọgọ ga meet mme ka e discuss ihe a na-eme ofe na 1 naira ihe na-ebe ọ ga-agwakwa otu ya ga-esi weta the money dị ga lasa oke na onye nye ego moto ya ewere ego moto nye ọlawa ladote ya na mme ya nọrọ ya ewere fon gboo ya ewere fon gwa ọgọ nwa sị nakwa nwa ya welatara the original copy ya sị when ya dile somebody ya bịa n'obodo ha bịa mee investigate n'otu ugbo ya na-agwa ihe na ha enye na the original list na mgbe ọ chọrọ ka nwa ya lụọ di wepụta the original list ka ebido from there the woman agbanwa ele ụdị ka mkparịwa ihe ka na ụdị ka mkparịwa ihe ka na asụsụ that na asị m enwe ihe nwa ya na ọhụkwara nwa ọ na-alụ na ọ gara agagharị gị ije ndị poor man na ya bịa hụkwara chekwa ihe ọhụkwa ya nga ya gbanye fon pịa ya the girl awụrụ lo ọnụ o welitere ya gwa ya sị nwa pik ihe egbukwula oge pik ihe bịa pụwara ya na ya alụbeghị alụ na ọ bịa gakwuru mme ha chọrọ the next victim na ya gaghị afọ na ya ọla na ọgwụ steji n'ugbu a ka this girl na-esi abịa butuzie before feel bụrụ na without her na ya ga-anwụ n'ihi otu ya na-esi eji ịhụnanya and ọ makwana ya wụ ya dị in fact ya dị faithful ya hụrụ ya n'anya mana ihe ọma ga-ewo na nkụ ya do nkọnkodo ya ha bụ nkọnkọ asọkwashịa ya gwa the girl mbọla na ya agaghị ebuli na mme ya dị ka ọ dị ọkụ na ọ hụrụ ya degharịa iwu obodo for what maka gịnịkwana dịka ele so ruola like this na orubekwa n'otu ahụ na orubeghị akwa ihe obodo na ọwụta na-akpagide isiokwu until eme ya gwa ya sị ihe na-awụ isiokwu ọ wụ ebe a ka a na-akpa isiokwu ị ga-eweta original list abịa n'obodo abịa ime ihe ndị obodo ebe a yọrọ iwe onwe ha mana a ga-emerịrị ihe ahụ nọ na list ọ bịa ebe a na-akpa isiokwu ị gaghị aga getere list of 800,000 gị ga na-enye mmadụ bill roughly 5 million si ya na a na-akpa isiokwu na eze emechi onye kpara the money ga ego ha na-ama nga akpara like esho ma ka gịnịkwanụ n'ụdị gịnịkwanụ for what ya arụzụ ya azụga ọgwọ ya sịrị nwa bịa na-aga ya kwesị na ọ ga-abịa hapụrụ ya ụlọ na ya gwala mme ya jụrụ ọnya kwa n'ihu na ntị ya ka mme ya gwara sị na ya bịa hakwala n'ụlọ na ya bịara ịkparị ya na nwa ya na ọgwụ ọtụrụ more than that na ya biko na ya gwara ya na-agwa ya na ọ dịgo ka ọ ga-adị si dị gelu ngwa mgbe ọ bịa hụ na ya dị serious okpuru ngwongwo ya pụọrọ ya n'ụlọ ya nụrụ ihe echege ihe ka echege ihe egwute
iwe dị tinu mere ya mezie ya ịhụnanya nwere ebe dị girl nọ ma ote mma ya shi behave ga ya na ahụta that's the in future na nwunye this lady nwere ike behave like that ụjọ ma gịnị mix up with confusion and anger mezie ya the love ote ya shi ahụta everything ihe na abịa ewezi ya iwe na ya nọzi oge nwa ya kpoo ya ma na ọwụ ya nwakpọ ya pike ọsị ya ehe na ọwụ onye ka ya na-ekwu ya si eso ọkwa na onye ọsị ya okpo ya aha ya na ya wụ nne nwatakịrị aha na ọ chọrọ ịlụ ya gwa ese lekwa ihe o ji akpọgakwara enyi nwoke nwa na akwa ya nara nọmba ọ sịrị emecha na a ga-ekwu mgbe niile na nọmba ọkọchapụ nwa ya nwa gwazie dị reason o ji ọchọghị ijide nọmba na ya lọla nwa ya ọ sị ya hapụ ọkwa ihe ndị ahụ na ihe ndị ahụ ihe ya bịara ugbu a na ihe ya bịara awụ na ihe mere n'ụwụ na ka eme amend ya jụọ ese ọgwụ ya na ya abụọ na-akpa isiokwu na ihe ahụ ọ na-akọ na taim ya gaala na ya kpọrọ ụmụnne kpọrọ ndị obodo bịa ịnara list na ihe kwesịrị inye n'ọgwụ list o kwesịghị itriti ya like a nobody kpalie ihe ha na list of 4.5 million or 5 million naira kpa ya n'aka na ya agaghị ezu oshi plus ọnụ ọjọọ ji na-agba na otriti gị ya like a human being ọ hụtaghị ya na onye nwere mind with this money deserve respect na obodo na ya ji ya ọhụrụ ego ahụ na ya ga-emeli ya na enwe ihe nọ dị ya mana approach o wetaga na otu o shi behave ga na ya nwa na-eme ya na-atụ ụjọ nwa ya nwaanyị ya na-aga elu na in future na ọ ga-ebehave ka ya na ọ naghị agwa ya okwu with respect o kwuole na ntị ya dat na ya ajụgakwa nwa ya ma onye a ga-alụlikwe nwa ya ọ bụrụ na ihe ọ jụrụ nwa ya bịakwa n'ihu ya na-agwa ya na ọ gbafọrọ ya let much na ya adịghị interested the woman asị ya ghara na ya gbaghara na ya bịawawa na ihe mere na ka enyezie nwa ya list ka obodo na ọ bịa mee bịa kpọrọ dịgị na ọ na-ebe akwa na ọ gwagara na nwa ya gwagara na emebiri ya dibịara ịlụ ya na kele na ya gwago akpụghị agbatu and nke ọ nọ na-akụga datin adanne ya kpole ya sị hafa na ele mgbe a na-aga na ya gwa adanne ehi ahụ adanne ya so ngwa na ugbe na ọ wọkọtụ na ọ chọghị ịbịa ladies girl na ya gwa adanne na ya na-abịa ya ka nwaanyị a drọpụ ya ga meet adanne ya nyere appointment ya na-abịa agakpọ ma ọkpọ dị ezi mmadụ ga-akpọ dị girl agakpọ dị girl na nwa mba nọ ya hụrụ nwatakịrị ya kwụrụpụ ya n'anya gwụm na the girl dị oke na ọ mara mma onwe ihe a na-asị ya adanne marụrụ onye kele ala kele na onye ka ya na onye ka hụrụ na city na adanne ya marụrụ this girl ala ọsọ nwa atụrụ ya n'aka n'ihu ya mma ya nọ na-enye nsogbu ọ garacha skuul ịlọta ya banye n'ụlọ ya hakwara n'eji na nwemba na m tụletele botowaderele ndị mmadụ na ihe nwaanyị akwụgezi na awụ tata na ọwụ na ya bịara mechie onwe ya ihu na ya bịara mechie onwe ya ihu kpoo ndị obodo nara list na ọwụghị fọt ya na ebe ọ sị aga emeri list ya nyere na ya bịa ka anya list nke ọ ga-emeri ọ sịkwa na ya na ọwụ na ọ chọghị opportunity ya ji ya back out na ya akpọkwala ndị obodo na-ajụla ele mgbe ndị di ya na-abịa ele mgbe ndị di ya na-abịa na ya agaghị agha na ya agaghị agha na ya gakwa agaghị ajụrụ ese na ya agaghị agha na ọ gaghị abịa mechie onwe ya ihu dụ azụ na-enwe mgbe afọ ọsịrị ya list kemgbe e nyere ya fọsụghị ya mgbe ọ sọ ga-emeri ya na ka enyezie the main list ka ọ ga-emeli ọzọkwa ọ naghị abịatụkwa that means ọ chọburu igbu oso mgbe ahụ mana ọ chọghị ịlụ nwa na ọ like ya ọ gịnị ma eji bịawa na ihe nugbo ọwụ ihe ọjọọ nke na ya na-agaghị agbagharali na ihe nugbo ruru isi na anaghị alụzi afta ikpokpo ndị obodo kpọrọ ụmụnna na ị na-abịa ịlụ nwa ha abịalutezi little misunderstanding ọsịsị ọ na-alụzi that means ọ chọga abụ ihe o ji ejide n'aka agba ọsọ nwa ya ọgbagha ọsọ na siti ebe a ya na nwa ya o were dị ihwere welatara ya n'ụlọ agbakọ na nye list ọbịazi ya jụọ dị woman si nsogbu anọ na ọnwụ na ọ chọ ka ya bịa gwa ndị obodo ha ihe kpatara na ihe ji achọ nso ha ịlụ dịgị na list ahụ erite ọnụ na ya ji copy of it na ya ga-ewere dị copy bịa n'obodo ha bịa gwa ha sịlekwa ihe mere na ya jiri ya chọzi ha ịlụ enwe ihe ọbụla ha sara ya na ya ga-eme dị woman si ya nwa ahụ ya n'obodo ya ọghọtazie na ọ kpachara anya chi disgrace ya na enwe ihe ọjọọ nwaanyị iri nwa ya na ọnwe ihe ọjọọ nwaanyị ịgba nwa ya apriko oge nwoke apriko na ọnwe ihe ọjọọ ka ya agaghị awụ mbọ na ọ kpacha anya chi disgrace ya na o mene enough na ihe na-agwa ya wụ na ya bịa ọsọgodo na ọwa naira ka o ji na a ga-anara mgbe o ji ya bịa metọ ya bịa kpora bịa lụrụ dis girl na akọọla aka enwepụ onye mere ụdị ihe na famili ya nwaanyị mba na ọ bụ ebe a ka okwu n'ugwe den nke nwatakịrị kwa na adanne ejiri ya na ya n'anya nata nwatakịrị abaa na ya anya ọrịdị ke adanne mara iwu o toro n'ihu adanne ya enwechaghị ụjọ ebe na okele onye na ya hụrụ na siti na ya dị confused na ụlọ toledele okwu n'ugbo ine ọwụ ihe na oruhu mmadụ eso gbawakwa na red flag ya galụrụ onye ka a marụrụ ala mara ma famili ya mara nne mara nna mana otu ha si ebi evu adanne so nwatakịrị toro n'ihu ọ ya gawa ebe ahụ ka ọ ya gawa ebe na ya enweghị ya ghọtaga na ụlọ tụgharịdele na ọwụ ihe ọjọọ ka ya mere nwaanyị a eso na ya ma nwa ya na ha ghara ma na ya na-alụghachi enwere onye mere ihere enwere otu esi mejọ na nwa mba nnọọ na ya ma na one way or the other m ga-agwakwa ya one or two mana o nwere one thing about me na ya ebido ige m
ntị n'olu ugboene na ya gaghị aghọtacha the real thing, na ya ga-adị emotional, mana ya na-ekwu okwu na marriage na ụjọ dị ya na m were gbotowara ụmụnne na ya chọrọ ịnọ from the public opinions. Ụmụnne m msi nsogbu anụ anụ na m ihe ikwuru kele ụnụ mụtara ugboene tere ugbo so onye ọbụla chọrọ ka ebupụtara eke ya ngwa na aga m ebupụtakwara ya enweghị ha gwara m gị were ya mee gịnị were mere. Ụmụnne m ọsọ gbotowara ụnụ akụkọ enwe nnọọ ihe ụnụ si ya mee ọ ya ga-achịwa ha ga na ha list the second time ga mewe mis list amend na ihe ọwa red flag na ọ ga-eme na nwaanyị a mgbe ya na-emehụ ihe nọ na list ya na ọgọkwa gbara ya na ya abụọ and nwa ya kwa na sọpọtụ gaghị ya nwa ya na-ahụta na eji the money na nwaanyị ya emeghe ya ahụ emecha ya ugbu a bịa gbakwa na nke wedin ugbu nwere ike ibi ugbo si na a ga-emerịrị na ọ ga-awụ grand style na a ga-eme ya a ga-emerịrị traditional marriage that is the thing na o bughị ya aka na ndị gịla achọghị ihe ma nga ya ahụ chọtakwa ihe ọ bụ onye ọ na-agwa ya na after na eji the money na m judelu ụlọ na ụnụ tụgharịtela okwu nọ ọ ya gawa na akaụntụ ya marụ Adanne kpụtara ya ọ marụrụ ala ụkwa na obere nwa anya na-agwabe na-abịa ndị shi nọ na Portable family otu esi eme ihe wote na ya hụga nwa anọ dị humble mana kele nọ ya hụrụ na city na ọ dịkwa akọka ya ike ifu ndị onye ya likere ya na ọ ya gawa n'ihu na ihe na o yiri red flag na ọ ya gawa n'ihu ka ọ ya gawala n'ihu. Ụmụnne m ọ ụtọ ọsọ m shi gbotowara ihu na enwe nnọọ ihe unu ga-agwa unu agwa ịnụ ngala ugboene this lady ghalaga na marriage ya na onye bịara ịlụ ya a nice person bịara ịlụ ya nwoke na-anụghị two women o ya lụrụ nwa ya chịkwa okwu n'ime ụlọ Chineke gọzikwara agụrụ agaghị egbu ya lekwe ihe ọ ghalaga. Ụmụnne m ọ ngọ ha nọ m n'ụlọ enwe nnọọ ihe unu ga-agwa ya unu gwa ya udo dịrị unu.